Igbo bụ Igbo, ekene m unu. Igbo ndị ọma m ji eme ọnụ, ana m ekene onye ọbụla. Asị m nke onye chi ya zeru. Ee, abịa m iwetara unu ozi ọma maka ndị na-alọ nlọ. Ọ bụrụ na ị na-alọ nlọ, ị naghị aghọta nlọ ị na-alọ, abịa ịlọcha nlọ chiza na ụtụ, ị na-asị na ịlọkwara nlọ na ịghọtazi nlọ ị na-alọ, ma ị nọ na nlọ, ị na-eri nri na nlọ ya, spiritual poison. Ee, ma a na-achụ gị ọsọ na nlọ, ị na-adagharị n'ime ọfịa, enwe ike ị na-anụ ọgwụ na nlọ. Dekwa ife ihe emere m. Ihe eje chọọrọ m akwa ọkụkọ na ya ebe a, akwa ọkụkọ. Ihe weta m akwa ọkụkọ a, ị ga-enye ya n'isi gị seven times. Ị sị na ife ọbụla ị na-ekpe ekpere na ife ọbụla bụ ife ụrụ ama mbụ maka gị, na ihe ọbụla bụ ife ụchụ ama mbụ maka gị, ife ọbụla bụ elu ayahụ ama mbụ maka gị, promise and fail ama mbụ maka gị, ihe ọbụla na-eweta na-alahụ ụra, ị na-eri spiritual poison na nlọ, na tata ka ọ na-akụsa. Ife ọbụla na-eweta gị ụchụ, ihe ọbụla na-eweta gị ahụ ọkụ, ma ihe ọbụla na-eweta gị ịlahụ a na-achụ gị.